Awu ni man the voice of the cross mgbegbo. Oru n'isi ụtụtụ etu a onye ọbụla bi na ya adị nwere asset egwu tinye egwu voice of the cross. Hai, ọ bụrụ na ị ga church that day. Ị ga-anọ Chineke nso. Kema na ha akpataghị ego mgbe ahụ. Mana ha kpata souls. Rukwe mgbe ha mechara kụọ that sing along ha kụrụ on the mountain. Mgbe aka ha nọ weta ego ha ji gbaa ma moto na ihe na. Mana nke ọzọ a niile na-agọzi anyị. Jigide m onye nwe Jizọs jigide m jigide m onye nwe Jizọs mba ịbụkwa voice ngwa voice so ama m ofu ya sina na Chineke adị enye ego etu a ndị pastọ si gwa anyị mgbe mba no gị ikperie jiri obi gị iruzie n'eluigwe inye ha anaghị ezigbote ndụ n'ụwa ruo n'eluigwe ihe ọbụla ị chọsiri ime mana mgbe ndị a nọkọtaziri akụwazie ụdị egwu bụ na ịpụta kịta enwere egwu a ga na-akpọ na chọọchị egwu a na-akpọ na chọọchị a na-akpọzi ya na klọb efu ka a na-akpọ ọtụtụ ndị mmadụ na-akpọzi egwu enwere mgbe ọ bịa bido na ịkọ ọnụ onye iro fụrụ m kụja ebido ya ndị iro m chụba ndị na-achụ m mewe nke a anaghị eme na-edivieti until ruo na egwu ụka na amaghịzi ihe egwu ụka na ihe dị iche n'anya na egwu ụwa ka akpọ ya egwu ndị ụwa Rotokwu kwuru na mbụ na ọzọ mena nsụ gbesịrị ọ bụzikwa ọgwụ ka unu na-agwọ ha ndị egwu ụka ọ bụzikwa egwu ụka ka anyị na-akụ ha ụfọdụ n'ime ha kpatara ego mgbe ahụ na egwu agụụ na-egbuzi ha kịta maka icheke that early 90s mgbe ha bịara uwe ofu ihe ọzọ mere bụ na iruo enwe mgbe a na-efeli na onye ọbụla ga-akụta egwu ụka bụ aba ka osi ndị aba mechaa gwọrọ onwe ha ọgwụ kọwa onwe ha ọnụ osi ebe ahụ pụta Ọnịsha mechaa enwekwa ndị kụtara egwu n'Enugu Ọnịsha na-ebu m kịta ma homo ndị na-eme homo juru n'egwu ụka onye isi na ọ bụghị ihe na kama na enwe vidio nkara ịtụpụrụ ndị mmadụ mana ọ na-akwatu ugwu ndị Igbo ọ ya ka ndị achọ ọ na-abụghị ndị egwu ụka niile unu na-akpọ broda na nke abụrụ na akọrọ m unu ho ha gosi unu vidio na ndị a niile bụ ndị ọgwụ ndị ọgwụ ọganụ mana ha kọwara nke nwoke Eziagụ a ihe ọ na-akụ bụ ọ bụ oke ọgwụ akwa onye ọgwụ ka etu osi gụọ egbe ọba uru mana anya bụ onye kemgbe a kpụrụ ndị anyị na ekwesịrị ịga kpọta ya bụ ha na-epromote ya apart from promote self that guy so n'ihe gasara ekponyezi ihu ndị mmadụ n'ọgwụ na-agwọ ọgwụ ọ dịzị